Jehova kusunile kendiara onye joni ne mara machondi ya ma ya mere nwoke nwanyị ke nọ n'elu ụwa chere Chineke ga-enye gị onyinye n'ihi na ọ dị mgbe ị ga-ahụ ya achịcha ya were okwute wee nye gị naanị ndidi ka ọ chọrọ n'aka gị abịa onyinye mara mma ọ bụ Chukwu na-enye onyinye mara mma ọ bụ Chukwu na-enye onyinye mara mma ọ bụ Chukwu na-enye asị m ihe niile mara mma ọ bụ Chukwu na-enye unu gụọ ya onyinye mara mma ọ bụ Chukwu na-enye onye ọbụla onyinye mara mma ọ bụ Chukwu na-enye onyinye mara mma ọ bụ Chukwu na-enye mana ihe niile mara mma ọ bụ Chukwu na-enye Receive it. God is not a magician. Chineke nye gị nwa ọ ga-anọrọ gị ndụ ọ ga-agara gị ije dịka Chineke si chọọ. Sista me asị gị were ụwa nwayọọ nkịta nwere ndidi ọ na-atọ kpụkpụrụ niile ihe niile mara mma ọ bụ Chukwu na-enye ya amamihe m ga-eme ma Chineke nyere gị maka n'ụwa enyemaka niile dị n'aka Chukwu onye nwe eluigwe n'ụwa ụwa agaghị enyere m aka onyinye mara mma bụ Chukwu nyere m ya ọla ogologo ndụ le ọ bụ Chukwu nyere m ya onyinye mara mma Chukwu ji ya gọzie m ihe niile mara mma ọ bụ Chukwu nyere m ya onyinye mara mma ọ bụ Chukwu na-enye onyinye asị m ihe niile mara mma ọ bụ Chukwu na-enye Chidebere nwa m anụrụ m ihe kọrọ that place ka m akọtụrụ gị ihe mere na Asabale o nwere one woman ke lụrụ di na-enwele ọ lụọla di ọte years ọmụghị nwa agagide n'ụlọ ọgwụ gagide ụlọ ekpere ewee kpọrọ ya gaa na ndị doti o nwere ndị kpọrọ ahụ mgbe ha ruru di ya asị ya kwe nkwa na mmiri ikwe nkwa n'elu mmiri ya ga na riba Naija ebe ọ gara kwe nkwa anwụrụ nwa nwunye ya
agbọghọ leyi aha ya nwa Abigail nwa asampete nwa elewukwu ewu digielu na-aga n'ụzọ ọ dị ka ugebeleyi ịma ihe mere ọ na-emerụ n'ime abalị leyi nne ya arahụ ụra nna ya arahụ ụra ya pụọ wee ghọrịa n'ihe ọzọ eru n'ụtụtụ ndị nwe ya chọwa ikpe ekpere ya mee ha ike ọgwụgwụ emegidere ya Abigail leyi Abigail dị na-abịa n'ụlọ ka ha lụrụ ya o nwere onye bịara ịlụ ya ịma na-eburu okpogo bịa onye ọbụla bịara Abigail ekweghị alụ bigi man bịa Abigail ekweghị alụ bichi man bịa Abigail ekweghị alụ ọma na-ebịazie Abigail ekweghị alụ maka ihe niile mara mma ọ bụ Chukwu na-enye Abigail megidere otu a by 2 o'clock n'ehihie ọcha na ya na nne ya nọ na-ekwu okwu Abigail atọ n'otu azụ bi n'ime mmiri ya wuru onyinye mama ịwọta onyinye